Igbo mụrụ nze mụọ ọzọ, ekene m unu. Mụnwa bụ obere nwaada Chimapụta Nwoye bịara ịgụpụtara unu abụ sonnet nke Maazị Obi Nwoye dere. Isiokwu ya bụ ije. Ụbọchị taa, ụnyaahụ bụ echi. Echi taa abụrụzịa ụnyaahụ. Ọkwa nke kwota, o kwofere. Ọsọ na ije bụcha ọgịga. Ya mere ụnyaahụ bụrụ eje eje. Nke kwere onye, ya jiri gaa. Onye egbe ọnụ, gị ka ọ kacha. Onye rie mperi n'ije o jere, ọ dị ka o tebọrọ ọha onwe ya. Ha aga zụọrọ ya ukpo emu. Onye na-akwachinata onwe ya, ọ rigodu mperi n'ije ya, ọha anaghị ahụtacha ya, o jiri nwayọọ nwechigha ụkwụ. Ka ọ dịnụ mgbe ọzọ.